Little baby. Ha! My love. Goddamn, baby. Chai. So gwa ka m fụga ife niile a. Ihe? Ha! Ụmụ ihe na-eme adịrịkwanụ mma. Mee ka ise bata nụ ka ọ ma iwe ọ dịkwanụ mma. Chefuo na abụ m asagide ihe. Eh? Chee ka m jikene go. All these girls gị na ha na-eme pịam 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 pịam. Ke ihe ha nwere m na-enwe. Legodi m, legodi m. Legodi asa dị ka m. Ihe? Legodi m. Just gwa m ihe ihe ọ bụla ha na-emere gị otu m nọkịta m ga-eme ya. Nzọkwa, nzọkwa, nzọkwa. So, na ife ị na-achọ ịgba nna na-ajalụ dị ikpogho ka ewu. Hafụ ihe ị na-akọ, legodi m anya, asị m lee m ọfụma. Olololo. Ihe ha nwere m na-enwero. M ga-eme gị eme gị ọfụma o. Hafụ ihe anyị na-akọ. Little baby. Ọsọ. Lero. No, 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 no. But for real, baby, you little baby. I no understand. Ọ na-abazi na mkparị ka ọ gịnị? You say you love me? No be I say we been dey do am before you travel. No be I say. Nobody dey put am for my head. Ịchọkwa ka anyị bunikwa anya wu egwu again. Ehe na ịma egwu egwu agadi ma agba ọ na-aka nka na ya. See, hold on, hold on. Let me tell you something, baby. Do you know in United States of America, what you're talking about is child abuse, Hey, baby. Mechipụ ọnụ gị. Oge ịnụ ebe a ọwụzi ọwụdị child abuse maka ịga ebe a bata wụọ child abuse. Ka m gwagọnụ gị ma ndị mụ na ha na-akwa ebe a. No. Eh? Iru iru ndị mụ na ha na-akwa ebe ndị nwere levels ndị ma ihe a na-arụ like ụdị mmadụ akụ na ebu ajụ ikweta dem. Nzọgwa. Chere ka m gwa gị ka m gwa gị na onwede onye iwu awụ ka ezi ha oji ego oji egbe azụ oku ka many of them O ji egbe azụ ogu thank God n'ime ka ị na-agụ gba. Nna nna kwugide kwugide ma kụọ ma this celebrity man nke ụda ahụ God damn, baby. Na-akwa Ị na-agwa na-akụja ndị niile. But I thought you little baby. You thought. Yeah, I can't do anything with you anymore, ịgwa gị baby. eziokwu a na-ata ya ata. You say what? Forget that way you dey talk. Amezila m fune. Mụ na gị na-akọ ihe anyị na-akọ ete. Nseghe na United States of America ebe m bi ife ife awụ child abuse. Ị chọrọ ka njebe nga? Na United States of ala ndị Igbo anyị bi ihe a bụrụ child abuse. No, I can't do that, baby. Abeg come back here. Ebe ka iche ị na-aga bịagodi. O chere o kịta ka m fụ nchedo ma mụ na mmadụ na-ekwu nye as in this thing ka iyi n'okwu. Legodi wa na Aba wa na Ọnịcha mụ na aga nche m iji sense. No, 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 no. I thought you little baby. No, in United States of America, that's called child abuse, baby. You know I can't do that, baby. Blame hụ gị. Nseghe na maya mie. Lee ihe na-awa ọkụ gị ka ị nọ ebe a na-egbu oge sef nche ma mụ na mmadụ. Ị chọrọ ka njebe nga? Excuse me biko. O ngụgbalịgụ gụgbaje United States of America ka ibu n'igbe anyanwụ egwu. Olololo. Are you sure this little baby is a little baby? Are you sure? Na nwatakịrị a wụ obele nwa nche nọ ọ sị na ya agụgba m na ya na-egbu ndị nwa na-egbu ndị nwa ihe. No, but that's child abuse, baby, in United States of America. Oh, little baby. That thing, baby. No, I can't do this. Mami, ya ka akpụrụ njebe nga. Onya mbụrụ ya jee America nya ezim egwu de nya. Ihe. Dị ihe m kwere bịa maka datin na ihe ahụ mụ na gị kwuru mgbe ahụ. Ọ masara maka Etebat nwanne m nwoke. Nne m nwụrụ gị mama anwụla gị ama asị chọrọ onye ọzọ just ụzọ anyị chọrọ ịga ụzọ anọghị ya ọkwa hụrụ ụzọ anyị na-agabu mbụ na-aga ya na-aga ya ọ na-agaziri gị ọfụma kịta ama asị gị si n'ụzọ ahụ pụọ chọọ nnọọ ụzọ ka gị mma ụzọ ga-abara gị uru ụzọ ga-awụ gị gaa ya otu gị nwee peace of mind because ka ị hụrụ Etebat Etebat wee nye enye agbanwe agbanwe there is no road into Etebat again echetara mgbe ọ na-awụ that time mgbe anyị nọ na village gị bịa ga awụ ga because okere ihe na-amadụ akọ gị na Etebat na village tupu ya agawa obodo gawa gawa Lagos ọ gara Etebat wụ ọlị ọlụgo etu Etebat nga aga ahụ ọ nọ nga ọnụ etu oge aga ahụ gị nọ nga obiọma na-akpa asị ehe mma na abụọ nọ alize ha mata wodo onwe ha mgbe ọla ha ga-ala ha abụọ si eme gịnị ha abụọ si alụ onwe ha ha alụọ maka a na-agụ n'egwu si mete onye dị mma enyi maka ọlụlụ obiọma akpaghị anyị mana kamgbe Etebat bara gaba Lagos rụzie ebe ha ya agazie ka ka download evil spirit ajọ mmụọ niile na ajọ mmadụ ụmụ nwaanyị isi mkpe ụmụ nwaanyị ajadu onwedị ihe ọ na-anọfọhọ na ya Etebat echire na nwanne m nwoke pụọ Etebat bịazi na were ashị ga bụrụ container ashị ote nye ụfọdụ ugbo awụsụ gbawa ya afọ ote were ashị loduo ya n'ime. Etebat sị good money, good ahụ o tiri na money na ahụ wepụ gị all bad money. O nwere otu aka na-eme nwaanyị ike nga ewu agadi nwaanyị ụra gwụla n'anya mgbe ụlọ ụmụ anya n'abalị emejega bebi eme ya otu ahụ ya uche awụ uche ndị mmụọ ka uche ekwensu amadụ m uche ihe ọwụ ote ka ọ ga everyday anọghị na video call ọ ga-akpọga kpọga kpọga kpọga. M sị ya nne m nwaanyị nọrọ ahụ kwadoro eleta ma ọ na-eji eleta ụmụ ya, asị m na di ya nwụọ na ụmụ ya o tochiala gafere ya wụrụzi gị nwa o kwesịrị jirizi gị mere nwa. Forget Etebat, gaa nnọọ chọọ nnọọ dị ịmara mma, enwedị ihe ị na-enwedo back asịrị ị nwere ya, front asịrị, ihe niile eji nwaanyị eme. Emega m sọkwụkwa na otu enwe tochiri mee m nwere ike switch over to you, mana ihere ihe gị na Etebat nọ nga eme mgbe ọ nọ na village, ụdị mkpu ị na-anọ nga eti mgbe ọbụla unu na-etikwana m nọ na-eji kwee nsị mba na agịdị m agbalie. So biko nne m chọrọ nnọọ onye ọdọ ka continue life gị, hapụ Etebat. Mana de ọgị mana m fụrụ ya n'anya, o doga ya na afọ m Etebat n'anya too much. M na-ararụ ụra ụta ncheta Etebat, ọ dị m ka onwe ihe na-apụ m n'arụ. Dozi m na ihe ahụ m gwara gị gwara m ya okwu na ịgwarọ ya. Mmike gwa ya ozugbo ozugbo m na-akpọlite okwechabeghị m kpọ if na i ka m nọbe pịam ya dị ka wụrụ mmiri ọkụ n'ahụ ya mali elu nwere ụdị aha a na-akpọ n'ụwa m ọ kpọrọ nkata ọ onye nka ọ onye si ife gị nụ nwezi aha niile because na ibi ule ndụ okomoko ihe na-enwere gị kweta na ị nwere. So gaa were ndụ gị mere ihe. Etebat, ọmụnwa ka ị na-ajụ ka onye nwa ka ị na-ajụ ife onye chọtara gị na-asị onye chọta onye ọ bụ ka ọ chọ bịanụ na ahụ. Baby be gịnị be gịnị iji ego nwa anwa anụ gị bebi n'ọnụ ọzọ ịkwụọ m ụgwọ ya, eziokwu ka m na-agwa gị. Baby ọ gị mana afọ m gị n'anya. Ifo onye n'anya? Afọ m gị n'anya. Wait wait ka ebe afọ gị ahụ so if you're where, listen, let me break it down for you. Ka m kọwalụ gị ọfụma. If loving who doesn't love you, ọ bụ a wasted love. Baby na-agbawa m obi. Ị na-egbu na-agbawa m obi. Hapụ m aka o. Hapụ m aka, nwekwa ihe dị ka baby. Hapụ. Baby. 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 Baby, bịa ihe m chọrọ ịgwa gị. Hey! 9 months mmadụ lekwe 9 months mmadụ 9 months wụ nwa otu mma m jiri ike o jiri m nwa na ote gaa na toilet ote hụba shi ote nyụọ shi buru ibu ote nyecha ya tọn ote tọlalụ lele nga ọ gbọtọrọ ogede egbe ya na ihe awa ogede ya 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 kwe na-edi tana ị gara na labor room mụọ nonsense dị ka gị ịma ọdụ onye ọwụ ị na-ajụ m hụ isi ị na-ajụ m hụ isi nwatakịrị tara gị ahụhụ nta tara gị ahụhụ imo na this family gị gazie city gị na ndị ome ajadu ụmụ nwaanyị isi mkpe na ndị antị ndị a ndị taịm gara ahụrụ na-ebugharị akpa antị uche ha antị nwee sị ngụ ha atọ n'ụwa ọgụ mee gị gị hụzie nwatakịrị hụrụ gị n'anya gị si mmadụ onye ọwụ ma afọkwanụ gị nke nwaanyị ụmụ nwaanyị amadụ m ụdị chukwu nna kere ụmụ nwaanyị otu eke ha bịa na brain otu a mee ha ha nwee light brain nga ha a na-egbu ha na-emetọsị ha nga ha na like ịga somebody sị gị na ya amadụ onye iwu na ya hụ ahụzi gị n'anya gị gawuru onwe gị gị na-etitụkwa bebi n'elu ya maka chukwu ga-ebe gị ka ọkashi ma ya bịara gị ka ọkashi gị kpọ m onye oshi. What is all this? Mmadụ pụta ụwa gaa were ashị gị lụọ ashị n'ime ndụ gị nwere ike ikwu echi gị gwa mmadụ good morning otu onye ahụ agbalaga ị nwere skyscraper ị nwere nke ị nwere nke ọzọ ị nwere nke ọzọ shishi gbawuru isi ji dịlo anyị ma onye iwu ewezụga na m bịara na Lagos kwa a na ha afọgbu m onye nwe ụlọ na-agbụ m otu were mmiri ọkụ n'ugbo m nke si m ọgụ nwe ụlọ ọgụ nwe ụlọ ọ nwa bọ ego ama m na onye nwe ụlọ kwuekwa one lesson. Just don't worry. Ama m mmiri ka m na-awụ n'elu gatụrụ ndị Hausa ha ala ọ ga-ebi kwado onye ka Tommy, a sị ka m bịa gwa gị n'afọ idiri m na azụọla m ya and azụrụ m ya ọfụma. Ihe ga den baby Ogechi kedu afịa ndụnyere gị izugbolu afọ igwe ka ndụnyere gị ka nkwọ ifite dunu. Agara m ahịa ahịa afọ ime. Olelele ibe anyị dodo Ogechi nya ntịkue ibe anyị agbakọlụ mụ na gị. No, for real, baby. Nya ọgba ntịkue ibe anyị na oru obodo agbakọlụ mụ na gị n'ife anyị kwuru kịta. Kedu ife ị kwuru n'ịdị ime? No, for real, baby. How can you say such thing? Ogechi, ịdịzie ime, ị bịazie butelu nyanwụ mmụnwa homi ezigbote ọgaranya dị ka nke ibutelu afọ ime ọba ọba atimesịa ibutelu m. Ke nkọwa gị? Ogechi, ọba ati mesịa ị bịa butelu m afọ ime si nnọọ mụ Ka otu m tụbara si gị ime. ebutere gị afọ ime bat, ka otu m si ebutere gị ya, ọ wụ gụnwa mere ya. No, Ogechi, don't even, no, for real, baby. Don't even go there, baby. You understand? Don't even say that, baby. Ogechi, ka m jụọ gị, eji ofu nnu adị ime? Ogechi, eji ofu mme atụtụ ime? Agwa iwere ya ọ wee wee. No, for real, baby. Eji ofu mme adị ime, Ogechi? Homi, agwakwara m gị agwa, agwakwara m gị agwa. N'ịgwa ngịnị agwa? Ogechi, eji ofu mme eji adị ime? No, for real, baby. Answer me. Eji ofu mme adị ime? N'ịdị ime. Don't, Ogechi, see, don't even go there, baby. Don't even use pregnancy or afọ ime or whatever to confuse my destiny and my future. Get them, baby. What are you saying? Ogechi, ka m jụgboro gị. Ị nwere ike ịgwa m ugboro one baatị lịrị enu? No, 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 for real, baby. Ị nwere ike, can you tell me how many times baatị magolu enu? Ugboro one ka baatị lịrị enu? Akwa gị ka m gwara m n'otego aka mụ na ya fụsị. Asị, mechie ọnụ, Ogechi. No, for real, baby. Mechipụrụ ọnụ. Ugboro one ka baatị lịrị enu? Otego aka Gwa m anyị ya. na-afụbele na otego aka mụ na ya na-afụbele. Ọkpa Ọ bụ baatị mgbe na-alịghị mere ya. enu alitu olu ya ọmagolu ọmatuo ọmagolu ọmatuo. Eji ofu mme adị ime ọrụ ofu ofu mme ka mmelụ eji ofu mme adị ime? Ogechi, ka njikọ gị. No, for real, baby. Eji ofu mme adị ime? No, don't even go there, Ogechi. If you pregnancy or afọ ime or whatever you might call it, you can't even use it to confuse my destiny. No, for real, baby. No, Ogechi, do you know the kind of history I want to make with Jay-Z, baby? No, tell me, do you know the kind of history that I want to make with Jay-Z, baby? Do you know? Do you know the kind of history that I want to make with the baby, baby? Ogechi, do you know the kind of history that I want to make with the little baby, baby? Ogechi, do you know Wiz Khalifa? Ogechi, no, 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 answer me for real, baby. Do you know Wiz Khalifa? Ogechi, do you know the kind of history that I want to make with Wiz Khalifa, baby? Nya, ma akpọnata Jay-Z. Ndunata ya from New York City, baby. Anyị ekwela egwu. Kpekecha obodo a niile. Oh, ife mmeji Jay-Z wee mee. No, for real, baby. Do you know Wiz Khalifa? No, no, shut up, man. Don't, shut the fuck up, baby. Do you know Wiz Khalifa? Mmedu mmedunata Wiz Khalifa n'obodo a ndunata ya anyị ewele ịgọ mụ na ya eji anwụrụ si nya sekacha obodo a niile maka ọ onye ịgọ ibe m. No, for real, baby. You ebula afọ ime after all this history that I want to make with all this my homies in the United States of America, baby. Ibula afọ ime si nna mụnwa tụwara gị ime asụ. Ihe ọwụ ihe niile. Ogechi sịrị asị bugharịa bat na ọbat nwe ya wụ afọ ime na ọ wụrụ. No, I got too many history to make with your Jay-Z, baby. You can't even disturb me with all those shit, baby. Niile i kwere mụ. No, damn, man, for real, don't distract me with that. Hey! Man. Now, Jay-Z are waiting for me in New York City, and you're telling me I'm not ready for babies now. I'm not ready to make babies, baby. Mgbe oge lue mụrụ nwa m na-abụ ụmụaka ka ọkụ mma na-egbopụta ụmụaka egbopụta na-abụ ya ka ọkụ. So don't even go there because I'm not, I don't have time for that, baby. Ogechi. Damn. Ogechi. You wanna distract my dream with Jay-Z? Ee. You wanna distract my the kind of history. Do you know the kind of history I wanna create with Wiz Khalifa, baby? He's my onye ịgọ ibe m. Onye ịgọ ibe nke ọnwụ. N'ịdị ime. Ogechi, ịmara onye tụwara gị ime, ibulu afọ ime a, bugharịa bat na ọbat nwunye na ọ wụrọ m nwunye. Ogechi, eji ofu mme adị ime? All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you.